My people, I want make una watch this video and listen to the person who record this video. This place where they see is Christian community, but you will not see single body there. Tell us, Franny Hessman, they have wiped people in this community, and those villagers have left their property, left their houses, run away. The village is empty. The village is empty. You will not see any single body there. Christian genocide. And let me tell you, my people, this is not the only place. If you go in many states in Nigeria, there are some villages, there are some cities, you will go, you will not see anybody there. The village is empty, the city is empty. Owebu na onye na-esi ife onyonyo anụnwa na-akọwa na ife anụnwa na-eme na community a na-agbọ Igwa nke dị na Maiduguri, Ondo steeti. N'ebe a ka ife anụnwa na-emekwanụ na community anụnwa unu na-afụ ebe a na-eji ndị na-eje ụka, ndị na-efe Chukwu wee malụ ndị bi na community anụnwa, kama na ị na-anya tata na onye ọbụla agbago ọsọ duto na ndị na-akpụ isi ana jụụ na ndị na-eje ụka aya aṅụ mmiri towe iko oge ọbụla fa abata na-egbufa n'okwu onye egburu esu obe ya ọkụ, na-egbu ma fada, na-egbu ma pastọ, na-egbu ma ụkọchukwu. N'otu a ka esi wee gbugidefa, nke bụ na onye ọbụla bihapụrụ ụnụ ya, bihapụ prọpati ya wee gbafere unu n'anya. Unu ya afụkwana na ndị kwe na ndị ekwe na ndị a na-aya n'obodo na fa ahesisi maazi nke dị n'ụlọ anụnwa ma ndị amụrụ ọkụ. Ị na-anya ya afụ na ọdụ ka ebe a gbara ọsọ agha, ife a bụ ụlọ ndị mmadụ. Unu nezikwa n'anya unu ya afụ na ndị nwụọ na anụnwa hapụzi nya bụ ụnụ, hapụ prọpati fa, hapụ anafa, hapụ ife niile fa nwere na kọmuniti anụnwa wee gbaa ọsọ ndụ fa maka ndị anụnwa a na-ekwu na-egbu mmadụ, ndị na-abịa egbugbasịfa. Amakwanụ na onwe ife gọọmenti na-eche gbasara ife anụnwa na-eme. Amakwanụ ma ife a ya akpọ ife nke a bikonu na mmadụ ya na-efechi nke onye a na-efechi nke a, onye nke na-efe nke a sị na onye na-efe nke aya aṅụ mmiri towe iko. Oge erukwa na mgbe ndị ụka ya ebulu egbe nkefa, buru mma nkefa, si gbubezie na abịa na Baịbụl na David jedukwara agha. Kedu ife kpatara na ndị ụka nke kịta anụnwa ahụ ejezi agha? Ndị ụka nke kịta anụnwa ahụ ejezi ọgụ? Ọ bụrụ Baịbụl ka unu ji eje ọgụ, mana unu jee n'akwụkwọ nsọ unu ya afụ na David nugidoro agha, nugide ọgụ, nugide agha, nugide ọgụ. O ji ma mma, o ji ma egbe. O nweghị ụdịka ngwa agha eji anụ ọgụ David ejighị wee nụ ọgụ na Baịbụl. Ka ya esi wee pụtazi kịta anụnwa ndị ụka eweluzie sọsọ Baịbụl wee na-anụ ọgụ. Ndị na-akpụ isi ana ewee jide unu wee na-egbu kafa gbukpọsịa, ewee jide unu wee na-asụ akwụ, wee na-achụpụsị unu na kọmuniti unu, na-achụpụ unu n'obodo unu. Unu ụka nwa fa agbaa ya ọkụ, be ndị mmadụ fa agbaa ya ọkụ. Onwede ebe fa fụrụ hapụ, fa na-egbu nne, fa na-egbu nna, fa na-egbu nwaanyị dị ime, fa na-egbu ụmụazị eku n'aka. Onweghị nwatakịrị fa fụrụ fa ahụ egbu. Asfalasị niile eje ụka, niile efe Chukwu, fa na-egbu ya. Oge erukwa na mgbe ndị ụka ya ekebe egbe, kebe mma, kebe ife niile, ka ejebezie ria agha, ka anụọ ya, ka onye ọbụla zuo ike. Na ndị ụka gbakwo ndị na-akpụ isi a na nkịtị fa ewerukwa isi unu wee nye anlafa, were isi unu chụalụ anlaja. Unu anọrụ n'ebe anya m fanwa na-egbukpọtụ unu. Na-agbakwo ndị a nkịtị ka ndị ụka welu Baịbụl wee na-anọ. Aya egbukpọsịkwa unu, ofu onye aya afọzikwa. Ọkakwa mma na unu teta n'ụla kịta welu kịta anụnwa chụwa egudo ojii bifo chi eji n'akwụkwọ ndị ụka. Mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ bụrụ ọdịrị sọsọ na ndị a na-egbu ndị ụka, na o nwere kọmuniti ya abịa ịfụ kịta anụnwa n'ụzọ ugwu Awụsa anụnwa, na ndị anụnwa a na-ekwu maka fa ndị a na-ebugharị mma na egbe na ọgụ na-enwegori kọmuniti gọọmenti ha abatazina ya. N'ọfanwa bụ ife nwezi ya bụ kọmuniti ka steeti ebe ahụ. N'ọfanwa na-anazi taasị na steeti ebe ahụ, na gọọmenti ahazikwa ana taasị. N'ọfanwa na-ana taasị na egwu aha dịrị ekwe ndị ọrụ agha gọọmenti wee na-etinye isi na ya bụ kọmuniti na ya bụ siti. Nọọ ndị anụnwa a na-ekwu bụzi ife nwe ya bụ siti na-anarụzi ego gọọmenti kwesịrị ịda anarụ. Anyị akpọnụ nke a gịnị bikonu? Ahapụkwa ekene ọ ya agafekwọnụ nku aka si welụkwa kịta chụwa egwu ojii bife chi eji n'ahụkwọnụ ndị Naijiria. Odo ọ na-eji n'ahụ unu n'ụzọ ugwu Awụsa na ọhọ n'ụzọ ana Igbo. Ekenekwanụ m unu.